obodo gị tetara na ụtụta onwe ka ahụ si eme gị o nwere nnọọ ka ọ dị m ka ihe ọma na-eme ọkụ ịghọtago ọ dị m nnọọ obi a na-atọ m polina nnọọ onwe ka isi enweta feeling na n'ihi na-enye gị ana ka e gị si nwere ihe nlọ na nlọ maka abịa nteta ụra n'ụtụ a na-anụ ọnwa na-anụ ọnwa na-anụ ọnwa na-anụ ọnwa na-anụ ana na-anụ ana na-anụ ana asịkwada m na ịbịa na nlọ m ka e gị si nwere ihe nlọ na nlọ onye ka jiwere chelu ajụ ịnụ Chief Austin ọgụ eji ọfọ ịnụ ya na nlọ gị anụkwuru m bedde ịnụ bede ọnwa Enugu ukwu na nlọ m si hapụrụ nlọ gị bịa na nlọ m akpọ na nta ya ọ na m ajụ ọgụ ese nlọ a ya ihe na ha ekwu kịta naanị ya nụ ya so na-aka iri so ị na-ezuzu nlọ ndị mmadụ ọnwa Enugu ukwu na-afụ na nlọ na-etiri ya mkpu nsị a jide ka o ji na ọ ya adịrị ya na mma ọgbọlụ m jee nkwele su n'aka wanye m ofu anyị si m were ụlụba ihe nche elu ofu problem nwere ebe nọ na awụ ifụkwa ha n'ihe ọma ọhụrụ na-abịa imerụ m onye bụrụ ịnọchiere m ụzọ onye medi ọnwụ na-emere onwe bedde eye 50 years bedde eye nkwadocha n'otu onye esi dị egbugheru m ihe na nrọ mmụọ nsọ gọzie m n'ụdị na m bịakwara ha na ụbọchị onye emebe ndị ewere na chi m eburu ofu a na wee dọkụmentị ya nye m nye ka ibere ebe akịta ka mụ na ọzọ na mazọ onye obodo gekwe ntị ọ bụgodị na ihe nwa anwa bịa bedde a ịbịa kwakwara onwe gị ugwu a na-enye m ana iji nwa chere enyecha m enye gị maka ihe ọ bụrụ na Chief Austin ọgụ eji ọfọ ọnwa n'Enugu ukwu ezigbo mmadụ ọ bụrụ na onye anya fụ ka esi agba mbọ ị na-akwalite ihe a na-eme na Anambra steeti onye anya onwe ihe dị na ya ọ bedde ya ọnwa happy birthday nwanne m arụike wa alụ gị ọchị ị ya na-eje na-abata ngozi ya na-ezughị arụ